nwanyị a na-agwa gị maka ya atọkwanụ mee nwanyị a ji ego jụọ kedu ebe ego fọrọ. Ọ dịkwara m ka ị ga-ama nwanyị a aha ya bụ Kwesịrị Eze. Mark, isi Kwesịrị Eze? Kwesịrị Eze. Agadi nwanyị a nwoke m uche ga-adụpụ ya. Keuda ọkụ ị na-akụ ya gịnị bụ agadi nwaanyị? M na-agwa gị maka nwaanyị nọ n'enu ego, nwaanyị ji ego, nwaanyị ji kaashị, nwaanyị ọ ya bụ were ego tụgharịa m hapụ igbu ụdị maka m bụrụ ụdị maka ọzọ. Ị na ebe a na-agwa m maka agadi nwaanyị. Gịnị bụ agadi nwaanyị? Ọ bụ ịmara nwaanyị ahụ mụtara ụgbọ gị. Ọrụ oge ịpụta ịmụta ọgbọ m gịnị gbasara m? Mark, adụ nwere ihe ọzọ na-anụ maka nwaanyị a. Gịnị ka ị nụ? A na nwaanyị ahụ n'ojite ewe ọgwụ ego. Ọ gbasakwanụ m? Gịnị na zoro ji ọgwụ ego? Ọsọ nwaanyị ahụ ya na ndị ọgwụ ego na-ararụ ụtụtụ ehihie na abalị. Ọ bụrụ ihe m chọrọ ịma. Ihe m chọrọ bụ ego ahụ ka m gwa gị. Nwaanyị a na-ekwu okwu ya chọrọ ụdị mmadụ m, nwoke tozuru etozu na nwoke ga-agba ọkpa ya aka ebe dị agha ọ gharịpụ na enu akwa ịmago ihe a na-eme. Mụnwa na onwe m n'ụzọ nke ọzọ achọrọ m nwaanyị ahụ maka na o ji ego. Nna anyị makwa ka isi wee nọrọ n'ụlọ akwụkwọ a legodo ebe anyị bi ka ọ dị otu a ka be ndị ọzọ dị. Ị nara ebe a na-akọrọ m ihe na-agba ka moto. Nna agụ egbuo n'ego sinsi nọ n'ụlọ akwụkwọ a agụ egbugwo gị sinsi nwa nwaanyị ahịa ha eri nri ya. Anyị ka chọrọ ka anyị nọrọ bibe ụdị ndụ a mụ na gị na-ebi ebe a anyị si na anyị na-eri n'ọnụ. Nwanne achọrọ m ịdị na-erizi n'efere m kụwa ka m gwakwa gị ahụgo m ụdị mmadụ ụdị ọyị m nwere ebe ị nọ. Agwakwara m ụba Mark bịa na-akpọ nkịta ya na-apụ bịa ebe a. This boy self, a na-ekwu na nwoke ma a na-aghọta ihe a na-ekwu. Nsogbu adịghị, no problem. Ka ya emechakwa aghọta ihe m na-ekwu mgbe oge Igwe ndị iche ibe m, n'eziokwu dịka ihe a na-ekwu, ana m asịkwana na ezinụlọ ọbụla ga-atụ ụtụ atụtụ ego gbasara ihe a maka okwu ihe anyị na-ekwu okwu ya. Mana ihe anyị na-ajụkwa n'ụbụ ma ọ bụ ihe anyị na-ekwu bụ ka ezinụlọ ọbụla atụta ego one ka ezinụlọ ọbụla ga-atụ. Ọ ya bụkwa ntụnye okwu nke mkpere na ihe gbasara okwu a. Igwe Igwe ndị ichie ibe ọ eziokwu na ihe anyị na-ekwu maka ya bụ ụlọ ezumezu ndị Igbo ukwu. Ọ dịkwa mma, ọkụ ihe dị mma na ezinụlọ ọbụla ga-atụtụ ụtụ. Mana ihe m na-ajụzi bụ ole ka ezinụlọ ọbụla ga-atụta? Ka ezi oge ọ ga-atụba anya na ọ ga-ezu. N'uche onye adịghị njọ na-asị na anyị ga-achụ nụ nta ego, anyị ga-achụ nụ nta ego. Nnukwu azụ kpata nnukwu nkụ, obere azụ kpata obere nkụ, ka anyị wee nwee ike ịga n'ihu. Asị m kwue agwa m nọ n'aba amụma nọ ichie ibe m ekwutezigokwu n'okwu ewere ịgba onye ego wee mee ihe maka na ebe anyị anya nwụrụ ndị ichie. Igwe, anụ m na obodo anyị na-akwado ịrụ town hall. Ife nchọ achọrọ m ka agwọ m ego onye ọ ga-abụ iji wee rụya m hall ahụ. Ke from the foundation. When you no de mumma Wesileza so bueno mu Onye chimeleza mama na de mumma Onye chimeleza mama ni so bueno
nke a bụ maka ọjị gị igwe. Ọjị m. Ọjị gị. Akwụkwọ m nwe nọ nke a ọjị. Ya nwere ebe a gamela na mma ewebasịzi ibe niile a n'ụlọ na nne ọ ga-adịle mma n'ụtụtụ ele n'abalị ibe niile iji alụ ụlọ nwụrụ nke ga-emebi emebi ndị dị n'ụlọ ma ndị dị n'ọbịa ọ ga-adịle mma utuwa nke a bụ ọjị nke a bụ sọ ọjị ndị ichie ụmụala na mụ nwere obi ụfọdụ adị m ebulu rikodo mana ntụ osi na-adị na mkpakarị ọgwọ n'ọrụ ndozi obodo edebe ego maka na adị m ebulu rikodo ebe dịzi ya bụ n'ụlọ nwanyị na-aṅụ ụba nnọọ ndebe wee chebiri na ọbịa ya na-abịa ebe a arụrụ ọgba nje na-agba Uche nwanne binie Uche binite efuru mmanya n'elu okpu nwanne ọgba nje agbabago nwanne efuru akwa nke a ka a na-akpọ ọpụrụ iche nwanne na-akwa nke a ka a na-akpọ designers nwanne o nwere ihe na-eme ị na-ajụkwa ajụ ịmara onye ga-enye m ihe a ọ dị n'obi m akwa ugo nwa m enenebe ejeghị ọrụ ọkwụrụ ọka Igbo niile ọnya nye m ihe ndị a niile ọnya jụrụ ebe ọnya nye m ya na-ajụ m o kwesịrị eze na o kwesịrị eze onye m ya agadi nwaanyị a ọzọ kwakwa na-aza agadi nwaanyị kemgbe ya pụta n'udo okwu ya na-agwa m nwoke m uche gote ya ka anyị kpọgodo nwaanyị ka anyị na-anya kedu nke ị ya aṅụ nwe soro aṅụ asị na m na ịdị jelọs nwanne pụcha emesịa rie ya aṅụ ya emesịa ya aṅụ ka isi akọ ihe na-ekwute webụ uche gote ya uche m dị ya ịda aṅụ ya taa echi ihe aṅụ ya agadi nwaanyị ahụ efunugodo nwaanyị na gburu di ya were gwọrọ ọgwụ ego gị na-achọgharị ihe ewepụ nke nwaanyị gburu di ya ahụ iso ịnọ bie nwoke ọ da-anọkọta Biko ihe gbasara okwu anyị bụ n'ọnụ si na anyị bụ n'ọnụ elu kamgbe anyị ekwubugo okwu a na nzukọ nke gara aga. Okwu ahụ enwebekwanụ usoro ewepụta a ga-eji wee mee ya.
onwere onye nwere ihe ọ ga-atụnye gbasara okwu a onwere onye nwere elu ọ ga-atụnye n'ime okwu a biko ọ bụ na o nwere onye nwere nye agwa anyị ka anyị mara etu anyị ga-esi wee mee ya ruo ole mgbe ka anyị anọkọ na-ekwu okwu na nzukọ anyị ruo ole mgbe chi alebi anyị suppose ite decision n'okwu a na-ekwu ka anyị mebere meeting gawa n'ihu biko ọ bụ na ị nwere ihe ọ bụla ị nwere ike ikwu mechie ya ọnụ gị nọla na kezi na asịrị ya nọdụ ala ife o kwuru bụ eziokwu chekwa na ka m kwuo okwu ọ bụrụ na chi aledi anyị amara ihe ọ ga-ekwu gbasara okwu a dị n'ala ya si ebe a pụọ eziokwu ka a na-ekwe ha maka na ihe ọbụla na-eme na mitin na ị kwesịrị onwe onye kwesịrị inwe final say mana ọnwụrụ nke ị na-eme ebe bụ na ụdị ha n'ịma mmenwu ya si n'oche ahụ rite isi na-agba ọmazi na ihe m ga-eme mma gị ihe m ga-eme gwanụ m lituo n'oche a Madam Cash ndị mmadụ atụkwasịrị ọzọ obi n'ebe ị nọ ana o kwesịrị eze ga-eme ihe ọ bụla ọ ga-eme ka o nwee ike chụpụ gị n'oche a mana chekwa ka m gwa gị ihe ị ga-eme ugbu a bụ na ị ga-aga ịgwa ha na ịmaghachizi jee sị ha na ịmaghachizi bikos enwe inu ndị Igbo na-atụ sị gbarụ jee gbarụ ya ọ bụrụkwa n'ajọ ọsọ kama rapụ ya ndọrọ ndọrọ ịchị ọzọ a ga-azọ ịbịa anya atụnye gị chelu emma ọnụ nwere ihe ọzọ nwere ike ime ọnụ nwere etu a ga-esi doziala ihe ọzọ ọ bụrụgodo iji ego jebe bụ ụmụ nwaanyị a n'abalị je tinyebekwa ha n'aka bifo ụtụtụ echi ihe ọbụla ọ ga-abụ mme wee doziala ọnọdụ ha chọrọ ime o nwere ozi Madam Cash ka ị ga-eche ka a chụtuo gị n'oche a olugozi na ụdị a ọ bụ na anwa chụtuo gị n'oche a ọ ga-afịakwa arụ befe enwe ike zọta oche ọzọ mana ọ bụrụ na i jiri aka gị rituo ugbu a na ndọrọ ndọrọ ịchị ọzọ na-abịanụ ịpụta anya atụnyelụ gị inwe ike gaba mana ọ bụrụgodị na m were aka m si ka m were aka m lituo kịta kedu onye ga-anọchi kịta ka ị jụrụ m ezigbote ajụjụ onye na-eso gị ga-anọchi oche a ọ ga-anọ ebe ahụ arụ abụọ mgbe ahụ anyị echelu gị ị ga-ajikelu wee bịa na ndọrọ ndọrọ ịchị ọzọ na-abịa anyị atụnyelụ gị mmiri mma m ga-echi atọ ọzọ m ga-alitu mana m ga-anachi ete nnachi ete nke ugboro abụọ ifugo kwesịrị eze na ndị otu ahụ m ga-ekenyefe ọsọ m ga-awanye ha n'ọkpa onye na-agba na-ekwere ikiri okwu ya kwesịrị eze na nwanyị mara mma inweta nnọọ ụdị ihe ndị Igbo na-akpọ friza egotere m azụ ha na-akpọ crocafish anụ nnama ticha ma nke a na-akpọ oporo mana ka m gwapụ ụlọ kịta ka m were ime anụmanụ alụ kịta ka m na-achụpụ ya n'ọfịs a akwa nwaanyị ịmana ihe anyị kwuru ị ga-eme ya dị mma ị tọsiri ime
megere ihe ka ihe ụmụnne m anọkwa m na asị na ọ na-achọ ilitu na ọ na-achọ ilitu ọ na-achọ iritu chita ka ọ ma na ọ ga-eri ọkwara ihere ọgba ihere na-eme ihe ya achọ iritu eche m na ụlọ si nọọ madam Omego aka na-eri ego Lere m agwa gị olu nne onye ga-ahụcha mmanwụ dịka gị ọ sị na ya bụ madam ego ka ọ madam kashi ka ọ na-akpọ onwe ya ọkụ sị na ọ na-abụ ya na-aga ego a na-esi ebe niile ọ na-aga otu a ka o si eme ego eche m na ọ sị na ego nwa dị n'ihe biko ebee ka ego nwa dị o nwere ego mana ife m chọrọ ime bụ mma akpọkọnatasị ụmụ nwaanyị nyegasị ha kịlịkịlị ego ka ala chinyere ihe vootu maka adị ama nwaanyị a nwere ike ọma akwụkwọ ihe i kwuru bụ eziokwu maka nwaanyị ahụ ọkwa ifo madam kashi ahụ isi ọkpụkpụ dị ya n'isi karịa aga m asịkwa ka anyị hapụ ụbụbara asị na awụ nnọọ ka anyị kwuo ihe ọzọ dị mkpa o kwesịrị ka njụ kenega ka njụ ya kedu onye bụ nwa ikolobịa ọmarịcha ikolobịa nwoke mara mma m fọrọ gị ndị ụbọchị ahụ ile nwa Mark okwu nke ahụ agagoro na wutekwara m ọ dị nke ọ bụrụ na m na nwa aka nọkụ ya o kwesịrị kezi mgbe ebidozi mebezila ụmụazị anyị ji ahazi ihe ụmụazị na-eme ka obi anyị na-atọ melemele kemgbe ebidozi mebezila febere nwatakịrị na-eme m obi mma ọ na-eme m arụ pụlụpụlụ wọpụ ịkọ ọkụkọ ịma na ụzọ a bụ sọsọ ụzọ ya ego gị si akpalite eziokwu ịmara nke ahụ ama ụmụazị na-edozi n'anya arụ nnọọ anyị awelu ha na-ahazi ihe ego anyị na-asọ obi bụla ofu kwenu obi bụla ofu kwenu obi bụla ofu Social Club of Nigeria kwezuonu biko nu ka anyị meelụ Jizọs ofu ihe na-atụfughị oge unu nke mma na anyị enweghị mụnwa bụ Madam Cash a na-ekwu ekwu a na-eme eme bụrụkwa na onye isi oche otu a eneghalịsigo anya ka ife si aga n'otu anya wee sị na ọ ga-adị mma ka m welu ọnọdụ onye isi oche otu a nyefee n'aka onye na-esote m maka na ndị Igbo tụkwara n'ilu si na ebunu n'azụ ọbịa ọgụ ka m weli ya nyefee n'aka onye na-esote m bụ onye nnọchite anya m bụ Oriakụ Nwanne Abada nwere onye ọ na-ekwesị ka ọ bụrụzie onye isi oche otu anya wee ganye mgbe anyị ga-enwekwa ndọrọ ndọrọ ọchịchị onye ga-anọchite isi oche otu anya ọzọ obi bụla ofu kwezuonu obi bụla ofu kwenu obi bụla ofu kwenu obi bụla ofu Social Club of Nigeria kwezuonu mụnwa bụ Nwanne Abada nwere onye ọ na-ekwesị ekwere m nkwa sị na m ga-eburu ọgbakọ anya bụ obi bụla ofu buga na ọnọdụ kwesịrị ịdị site n'ike nke Chukwu ụzọ dị mma ife na-emekwa gị ụzọ dị mma ife na-emekwa gị n'ogogogo gị anya otu ịdị imechaa n'onwe gị anya ọ bụrụ aka dị nwaanyị ụzọ dị maka njukene gị kedu ka o si atọ gị kedu ka o si atọ gị
old woman ụzọ dị mma ka o si na-atọ gị ifele a na-emekwa gị mma chelo ya ịkpọrọ nwaanyị afọ ọmarịcha nwaanyị a ka ị kpọrọ agadi nwaanyị gịnị a na-abụ kedu onye tọrọ ibie gịnị a na-abụ onye tọrọ ibie gị na-abụ na onwe gị anya ọfụma ị mara etu ịdị kịta ịdị ife na-akpọ shapeless ị nwere ochebu ị nwere ezigbo akpụkpọ na-arụ andị amara ọmụma ma mkpọ gị bonga fish o ka ọ dried fish ka ọ bụ azụ amịrị amị amara m ka azụ amịrị amị ka dị mma ị na-akpọ m bonga fish stock fish kịta ka ị ma na abụ bonga fish and stock fish kịta mgbe ị nụrụ m adị m otu a ka njikere gị mgbe ị nụrụ m adị m otu a ebe imegide m ihe megide m ihe ọchịcha mkpọchịcha onye makwana oke ifela adị emego inwe okwuzi choice ọ ịpụkwuzi ụmụ agadi nwa ịpụkwuzi ụmụ obere ụmụazị nwere ike asapụ onye na-apụzi ka ịpụkwuzi ha na ụmụ agadi nwa ifela adị emego ụzọ dị mma ị mara kemgbe nọ gị kemgbe nọ gị tupu m anụọ gị ana m eme ọfụma agụchara m akwụkwọ n'elu m masọ mma nwoke bụ sọ mma na n'elu m anya na n'elu m ka m tọgbọ na anwụ abụ m sọ mma wee n'ozie gị onye ego na-akwọ dịka mmụọ n'ebe m ana m enwewe olileanya na m ga-alụ ife na kọman shọt Chikobi ịgụchara akwụkwọ ana m echebu na m ga-alụ ezigbo ụlọ nwee nka onye mara nwere ka ọ bụ na amoosu ka ị bụ mere na magakọ n'iru sens mwaba amoosu ụzọ dị mma ihe egwuriri nta ụzọ dị mma maka ịgbara amoosu ụzọ dị mma ihe egwu nta gịnị na-eme samanya kpọọ m amoosu because of agadi nwa ụnyaahụ ka iji wee kpọọ m amoosu ihe egwu nta aga m etigbugo ihe egwu nta kịtọkịtọ bụ n'ozu kịta Madam Biko, asị ka ndị agwara ka ịhapụ ndị ụzọ dị mma ka Biko mechie gị ọnụ nwaanyị onye ala ka ị na-eme gị n'isi nye otu a ka isi wee na-aga n'ụlọ ndị mmadụ n'ofu n'ofu eji agwa ndị mmadụ ha hapụ di gị aka onye na-eme gị n'isi ana m ahịa na-abịara ịgwago ka ịhapụ n'ụzọ dị mma dị m aka gị ifubedị ihe bụ mkparị mgbe m besiatara azụ n'ụlọ a mgbe a ka ị ya nwe ihe bụ mkparị ifubedị ihe bụ ka nwe gwa gị mfụ gị n'ọnụ a ọzọ mkpọchie gị ọkwa nga na-agụ gị ije ọ bụ nwaanyị onye na-anụ nọ ịsọ nwaanyị anaghị ya mụnwa bụ onye nzuzu mụnwa bụ onye nzuzu mgbe ọzọ mma bịa n'ụlọ anụ ma gwa ahụ ka ị ya ihe onye ala na-eme mgbe ahụ ka m na-agwa gị amaghị ka ya bụ ka ya abụ ugodo a ya tọ nta ịma nụnụ onwere onye anara alaike ihe dị mma ọkwa na ego na-esi ya ịma na ihe kwuru na onye nwere ego na-eli ofe owere
Ama gwa m anya gị dịkwa enu otu a. Ọgọ mara mma nne ego. Nne. Ka ngara ichefukwana. Nwamba nshi. Nwoke opi. Bịara ebe a tata. Wee kparigide m bido n'isi kparigide m wee ruo n'ọdụdụ. Wee sị m na nna anarị ya die. Na na-akpọ m akwụgo. Akwụdene. O nwere ihe nwa agwafọghị m. Onye ka ọ bụkwa? Ọ sị na ya bụ nwunye Ụzọdịmma. Onye bụkwa Ụzọdịmma? Maazị nke ngwalọ gị my new catch now. Oh. Ya ka iji ọta bịala ịnụrụ ọgụ. Ọkwa ya o. Nwoke gaghị anwụ, nwoke na-agaghị ete aka kịta ọnwụọ ka ọ na-anụrụ ọgụ. Jụọ m. Nwoke nke nagoro n'ihe. Biko rapụkere anyị ma na-aka akụkere ihe nji wee bịa. Ka eke isi akwado maka omeme ube gị anụnwa? Kwesịrị eze, ịmarọzi anya mbụ. Akwụgo. Ihe niile ezuchego oke. Ma nke m buta n'obodo oyibo, o nwere ihe menwe ha. Amanụ m dị ife ị na-eme. Ma ndị egwu ahụ gwa gị, ha ga-eju ebe a. Ị ga-afịa mbọsị ya. Ụmụazị yori ya nọkwa ebe a. Ị na-ajụ ịmazi ha anyị nọ na ya? Ọnwa anyị na-alụrụ be ha. Ha nidikwa ịnọkwa ebe ahụ, ha kwesịkwa ịnọ ebe a. Ma achọkwana ha achọ dadị. Anya adịrọ gị mma. Ma achọkwana ha achọ. Asịnyere anya adịrọ gị mma. Ha ịmacha ha achọ ha ncha niile ga-abịa. Onye ọbụla ga-ezu ebe a. Biko iwe ewekwanara m iwe biko enwena m iwe. Ịma na achọghọlụ gị ọjị ka amana m ụdị mmanya ị na-achọ nọ. Ama ụdị mmanya ị na-aṅụ n'ụmụ mmanya gasị nọ. Jụrụ ezigbote oyi nụ. Chere ka m kpọọ nwa be m. Chijioke. Achalugo, lakini ndio mwecho kaepa. Shalom kasuino. Ngaputeke no cha kana baba. Chinyere. Na butocho. Ihe chọrọ ka anyị kpaa. Achalugo. Ihe bụ nsogbu nwere ụkwa n'ịdị isi ike na-ekwe ekwe. Ọ gịnị mere na ikpetere ihe ngwara gị? Pete ihe ngwa ahụ ka mụ na gị mmekọwa gbapịagbu onwe anyị. Enwere m ikikere igwe na ndị ichie ihe gbasara ihe azụ ị ga-aṅụ echefu ya. Ọ bụ ihe echefuru echefu. Ka anyị na-emekọ emego na-ajụ gị. Nna anyị ekwere ike. Ọ maka na ịchọrọ ka mụ na gị dị n'aba. Nna ekwere ike maka ike iji wepụ n'igwe ọha bụ igwe na ndị ichie na ọha obodo na ọmụ gburu di m. Nna anyị ekwe dị ka ọ dịkwa ha mma. Ọ bụkwa nnọọ ka nna ọ na-emekọ. Njọkwa na ọ bụ ka nkuchi egwu. Ịmana ka nkuchi ego na-enyere gị aka na-azụkwara gị nwa. Nna anyị ekwe dị ike mụnwa ga-adị ndụ fụ gị ka ị metụrụ m aka gị a. Chineke ekwe n'ihe ọjọọ ka ha agaghị eme. Hapụ Ikechukwu ahịa ekwe ma ekwensu ahịa ekwe. Ọkwa isi ike gị aka nna ekwu. Ihe ọkwanye njikwa na ọkwanye ka nna enyere gị aka. Nna enyere gị aka maka achọrọ iwepụla gị ọnọdụ na ugbu a. Emere emeta nwa nwoke. Chọọ ka nna enye aka kuchie egwu na-azụ nwa na-edo na-emekọ na ọgwụpịa mmago na-enwere aṅụrị.
ka nyere gị aka ka anyị ekwere ike omenala ụlọ omenala gị na igwe na ndị ichie bụ n'ihi ekuchi m ọkwa ya bụ omenala ụlọ ngwa nna anyị ekwere ike beze buru m eburu na buru m eburu esi m bịa buru m eburu nna anyị ekwere ike ụlọ onye mbịara ka m bịa nyere aka ka m nyere ya aka hazie ndị a bịa achara Igbo ya bụ ihe chọrọ bụ ka m nọrọ ndụ ka nwoke ọzọ si ebe o si bịa na ọgwụgwọ ihe nwanne nwoke ahụ wee ekwere ka m gwakwa gị o nweghị ihe ga-emekata eme n'ụwa ana m ele gị anya fụ gị ka ị were aka gị a metụ m nwa n'ahụ maka na gịnị mere ọ maka na di m ọ bụ onwe ka ị ga-eji were bịa ịbata ebe a sị na ịbịa na-eme gịnị niile eme nkuchi ka esi niile eme gịnị nna ya ekwere ike ka ha agaghị eme n'ụwa ọ gaghị eme mma mgbe agbara chere aga m agbọ gị mmiri ji akpọ m ekpe dike ekpe ndị ike na-akụ gbachere m ekwela anya onye nsị ka m bịa nyere aka na-ahaji na-emego na-ahaji ụdịrị m ha bịa ha ekwe okwukwu ya kụzi m nekwanụ m anya o Chineke ụmụ uwe nwere n'obi ọjọọ ya maka ihe a ka ekperike ji wee pụọ wee na-ata n'ọmụ ugburu ka ọ bịazie ọsụmọ ka mụ na ekotoro ibe gwọkọba rikọba ọ nwere ike ịbụ ka agbụrụ di nwekwana ike ịbụ onye agbụrụ di ụmụ ụwa mba nke ha ya ha eme ọ gaghị emechinata mba nọ kwekena otu ahụ ahụ nsị ahụ aja anya n'ihu ọ na-epi dịka otu mba nọ ehe ekpe chukwu ekwere ihe ọjọọ achala ugo ke nke bụ na ngafe na-ekene gị n'ọkụ nwanne di gị kwa kemgbe di m ji wee nwa nwanne di m chetachara m na ụmụaka ke maka ihe ọzọ nkịta bụ ọtụtụ ịchụpụ anyị n'ụlọ ekeke kana m amụta nwa nwoke ihe dịkwa ka ife igwe ka ị mara ihe agwa igwe agwaghị igwe na ikpe ma ndị iche ha chọrọ na-ekwagide gị che ihe emekwa n'ugbu a ama m ihe m na-eme mana ihe ejikwa nke ife onye nwaanyị abapụ n'ahụ sọsọ ya bụ onye nkwenye ka ihepụ esi apụ n'ahụ nwanne m ọnọdụ agbanwego apụ na nwe enweghị ego onweghị jikoziri onye nwere ego na onye enweghị ego enwere m ike iji ebe apụ n'anwụ ọ chụpụ m ọtọ ọsọ si ya bụ ihe nwere ike ihepụ m gaa ka efia biko jee ka efia na-asị m gaba gaa ka efia m gaba na nke apụ n'anwụ
Biko, na ebe sina kwa. Chewele ihe jina mo. Mama Biko, mama wanu mu. Mama ke yemen. Mama ke igwe. Na ndị ichie. Ancha niile pagidere nwanne nna gị. Kwesịrị ya achụpụ anyị n'imu na. Maka ke ga gijimiru da. Me una yi me wa yi niile. Asa ma mụta nwa nwoke na ya bụ so. Mama na ịmụta na ọmụ. Adam na-agụnye nwaanyị n'ọnụọgụ a na-agụnye nwaanyị n'ọnụọgụ. Aga nọ fụ ekpe dike ka ọ bụkọrọ afọ niile mụ na ndị gị tara ndị dị ntara. Tafụ niile anyị tara ata n'ụlọ a. Mee ụmụ ọkụkọ ihe niile anyị tara. Mụ na anyị tara afọ were ụlọ. Ekpe dike ebukọrọ ya maka gịnị maka na dị nwụrụ anwụ. Nga nọ ndụ fụ nke anyị eme. Mama. Adam. Ọ dị ka m eje isi mgbakọ. Maka eje isi mgbakọ ka m kọrịa ya. Ọ ihe m ji eji mee. Mama Biko, no kakwa maka ije nfu ije fia kita na Mama Biko. Mami bezna. Ichoka mbido ze bebe nke m. Mama. Adamo. No ne bote kwa nji di sini. Mama Biko, na man tu kwa yo mama me Biko. Mama wa man try, man try. Ya, oh cuma dia. Ci baby. Ini kan baby. Emetusina maka. Agwongia na gị hapụ m aka n'obodo na ọbụrụ ọsụsọ m abụọ anyị nọ n'obodo ka bụ ntinye isi obi nna dị ntinye isi ebe nna dị ka ihe mmezi gị sel ị na-agwa m isi ụmụ nwaanyị afụcha m ụmụ nwaanyị niile mana azakịrị m gị efu ka isi dị m n'obi ngwa gị ga-ekweta ihe dị m n'obi alakịrị m gị ị na-agwa gị na-agwa m ụmụ nwaanyị niile afụchakwa na-achọ na-achụkwa m achụ na-agbara m ọzọ a na-achụ gị bụ ibu ọla edo kedu ihe ibu na-arụ gị ị na-anụ afọ m n'obodo a magwa na igwe tọrọ mpa m igwe chụgoro ka m dugoro sefi ga magoro na ọra nzuru ga-eme chere ka m gwa gị kpọsogodiri nna gị buru igwe ọgwane nna gị buru igwe igwe elu ka igwe a na-achọghị m ime efu ma m na-agwa gị bụ na afọ gị n'anya maka mbọsọ ozi ị ga-afụ m n'ụzọ nna gị wee kwuchie m ụzọ njipụta akwụkwọ were gosi gị ihe afọ m na ide atụzụ ụjọ ịmara ebe ọkọ bịa nne donwere agacha m skọmba n'obodo a ma ọ dị Achalugo! Come on, no job! Come on! Yeah, Achalugo! Okay. Get the whole also. Over here, the upper bill. Napa! Where am I going to see? Where am I going to sit down with our banana? No, you're pretty cool, Nana. And I'm on a dim case banana. In that part, where am I going to see? Oh, you know, you go. Nandi said that. Nana niile wanda nwoke nwe mụna bụzikam nna ya kpedike asị gị ichebe na nwanne nwoke mụtara nwa onye nwa mbụ ya nwoke ọja abịa osisi bịa buru na bụ nwa nwoke ọzọ ya abịa buru ya na nsogbu adịghị mana ị ka ya echenunu nwoke ọzọ bịazie buru ya na onwe iji eme mgbe anyị mee ma ọ bụrụ maka taa nna ya ekpedike anaghaba ana di m ga na-akọ ya ọ bụ niile eme isi ike akwụkwọ gị agwụ ụbọchị nwere isi ebe ndị ewe na wee jee na ala wee fụ ka emere chọkọ akpọzi ịkọ ugbo wee ji onye kọrọ ọ bụrụ n'ọgụ mba nwa sa nkwụ na-aba mana anyị na-akọba ọgwụ na anụ ahụ achara ugbo bịa rụtuo onwe m ya rụtuo onwe m amanna aka abụ ekpo na aṅụrị ihe onye mere unu aka ahụ dị n'aka ọnwụ nwanne nwoke bata emesịa achara ugo mgbe akwadeche nwoke igbo nwa dị nkwa chekwa ka anyị megharị ya ahụ n'ihu na biko m ga-emechi gị na-enyekwa ike chọọ ka mmadụ mere ya n'ihu na biko
ebe gị na ya bute ihe ewu ị ga-enyere m ya nna gwa gị nne ka ezigbo onye ka m gwụ gị na ga-adịzi akụchi m ụzọ ya agwana gị ị ga-eme ọ na-akịta mara na ego aga ime ya chọrọ ime otu gị na onye agwa m n'ọta ka ọ na-abụ oyi ịtọgbu onwe ya ọka nwa na nwa ịtọkọtọkọtọ na chi oyi ai tọgbuwa m isi o isi mo tọgbuwa m isi o isi mo onye nọ nso tọgbuwa m isi onye nọ ebe ahụ mmapụta ka o so m were mma gbuwazie ya isi nna anyị shie mgbakọ nnọọ jide ekene gị asị gị jide ekene gị gịnị mere ị na-ajụ m ọgịnị ka iji wee kpọrọ nwa gị nwaanyị dịka futbọọlụ eji wee gba World Cup o wee bịa n'ọbịara m nwa nwoke isi ị na-asị m ọgịnị nna anyị shie mgbakọ ejikwana n'ihe mere unu jikwodu nwa gị ihe nwa gị nwoke mere nwa nwaanyị na nwa gị nwoke bịara dapụ nwa nwaanyị adakpogo m nwaanyị emeghị m papa nna ya kwasị isi n'imero gị nna eje m n'ọfịa ka nje gbute ihe m ga-enye ewu anyị o wee fụzi m n'ọfịa o wee bịakwute m wee sị m na onwe ka ahụ sem ya wedakputu meba mgbe na-eme m ihe anụ mgbe ọ nọ na-akpụchiza akwụ ya mbitezo wezi ma ọgbụwa anyị isi ọkụkọ mgbakọ ata na onye ala ịfụnanị ya nọ papa ka m gwa gị mbọsa m gara ọhịa ka m ga gbute ngane n'ọnya m tiri n'ọhịa so m fụzie ebe ọ na-egbute ihe ewu so mgbawazie ọbịazie ịmọgo ihe oke ọkpa na nnukwu iwe ọkpa na-eme kootu mụ na nna anyị chie mgbakọ ịfụnanị ya nọ ijere inye ọnya gị olee ihe ị na-enyo n'ọnya ị na-enyo ọnya ọ bụrụ ị bịara ịba mba olee ihe ịchọka na otele nwaanyị aghọla egwuregwu ekwere kịta ihe nwa nwoke na-ekwuzi ebo na ya ejere ije ya fiya ebe ọ na-eme oke ọkpa na nnekwu emezi oke ọkpa na ifuru ya ịbata ozugbo gbaba mbe jụ ihe na-ese agwa gị na ifugo n'elu ihe a ya alapụta gị ijere inye ọnya nyogide ọnya papa ememia papa biko ememia papa izim ọ na-afụ m ụfụ iwu ihe a n'isi ọfụma oge ọbụla ọ na-akụchi m n'ụzọ maka na nna ya bụ nwanne igwe nọnsens obodo arụ ihe ọjọọ juru ma biko ka anyị kwuo ụdị ihe ọzọ ka mkpa a na-aga ebe emechi mmadụ na-adị ama ndị a na-ebe a bụ ndị odibo igwe dụnyere ihe a bụ otu ọnwa igwe na ndị isi ekpere ikpe wee kpebie ị ga-eburu ibu si n'ime na mpụ mana ị ga-anọta biko na nwere mma mma akpọ nwa welugodu maka ndị nwụrụ anwụ wee wee nna ya ekwedike biko mgbe m na-asị ka anyị mkpọtụ nwaanyị nna ya ekwedike biko gee ntị ka m gwa gị esekwana na ọ bụ maka anya mere ihe na-arụsịsị ebe a mere m ji hapụ ndị ebe a izu ụka ọzọ o wee bụ na ikoteghị n'ihe otufu ọ bụ na ikote n'ihe mfu wee bata ebe a fụ nwunye imu na ị ga-ọta n'imu na ihe m ga-eme bịa maka Nah, Biko, uncle, please now. Biko, no one ever. Biko, Biko, not stop.
Ya ga-apụ. Anya bụ igwe. Ya mere. Na hapụrụ gị. Ọ bụrụkwa maka anya mmiri na-asị ebe a. Ofu izu ụka. Ofu ụbọchị, ịbụọ, ịtọ, ịnọ, ise. Oge ịsaa ndị ebe a, otu na ebe a. N'ofe nke mmụọ. Ogini. I want more. They want. I'm not going to go more. Gekwana ihe ndị okenye obodo unu. Okenye obodo anyị. Achọghị na-ekpagidere. Ọ sị anyị mkpapụ m gbakọrọ ụmụ mkpapụ si n'ụlọ ahụ pụọ. Ya, ihe nke a chọgburu onwe ya o. Ngwa ebezila akwa, o? Ebezila akwa. Aga m akpọ gị gaa hụ enyi m nwaanyị. Anyị ga-ama ihe anyị ga-eme ka anyị nyere gị aka, o? Ngwa chere m aga weta akpa m. Nọrọ nga chere m, o? Ebezila. Ka ọ kọwasịrị m ihe wụ mkpa ya, nsị ka m kpọrọ ya bịa ka anyị hụ gị, ka anyị mara ma o nwere ka anyị ga-esi nyere ya aka. Ọ dị mma. Nna anyị na-abịa, o? Ọ dịghị ka onye ọ ga-emenwe ya sị ya mee. Site n'ihe ọ gwara m, onye atala ntụ. Echere m na ọ ga-eme ihe ọ bụla si ya mee. Ịdị sure na ọ ga-eme ya sị ya? Ọ ga-eme mechala ya tijara. Ọkwa ga-ekwu. Nne, oyime agwasịgo m ihe niile gbasara gị. Mana ajụjụ m chọrọ ịjụ gị bụ, ịkwadogokwa ịkpata ego, ịkwadogokwa ịgụ ego ka ụmụ nwaanyị ibe gị si agụ ego? Adị m njikere ihe ọbụla. Ọsọ ya bụrụkwa iji akụkụ ahụ m wee mee ya. Ebe ọ bụ na ego ya esi ebe ahụ wee pụta, adị m njikere ime ya. Nwatakịrị kwadoro akwado ka m weta mmanya ka anyị onye oriri na-adị mma n'ahụ. Ọ dịla mma dị. Dios kwa ka uza alaisi wacha haja ana mo guzuzu manya
Kezu za ige sina. Ọ bụ na anyị ma anyị ka gara ịkpọ akwụkwọ kwụsịrị na anyị ya. Maka na ọ nwere ihe ụfọdụ ọ hụmachara ama mgbe aha anyị bịara. Lelo tu na. Yes, eziokwu. Okwute. Mgbe nke anyị jibeze na anyị. Ebe ahụ na ọbụla ụgbọ ha unu abịarugo nnọọnụ n'ala akụnụba unu bịa ka m gosi unu onye unu na-achọ. Ebe a ka onye chọtara nọ. Ebe, come here. I'll give me. Ebe no, kene to dige. No ebe no. Ọmụ abụ onye unu na-achọ. Bịa ka ya ṅụrụ odogwu m. Ị ga-aṅụta ogologo ndụ, nweta ogologo akụ na ụba. Ife ọbụla bụ ife na-akpa ka gaala akụkọ ochie ngwa bịa ṅụrụ. Mba, ngwajeni ya. Mba. Ya ga mba. Mami we biko. Ko je ki se ya ya. Biko. Ya ga no. Akụkọ. Ya tugo. Akụkọ. Hey. Nani biko. Nani biko iwe wene gị biko. Biko iwe wene gị. Na ose ihe ọnwụ na aga eme na ọ kwadoro ime na ya mere anyị ji wee kpọta ya biko iwe wene gị biko. Ka anyị unu ji kpọtawa nwaanyị ebe a. Atalugo. Apulangu. Hey. Ogene. Atalu. Oh, he kwesịrị ya. Agbara m ya agwa. Ka ịpụ biko. Ya ga-abụkwa n'ugwu ya hapụ ya ka ịpụ hapụ ya. Ka ịpụ hapụ ya na.
onwe ihe mere m. Kedu ihe okwu? Ọ bụ ọkwa sọnsọ na mfụrụ ya na nlọ. O dina m na nlọ ahụ. O dina osi m ma nwụọ. Uturu gbeke. Nke a chọkwara ezigbo njọ. Ha ga-achọkwa ihe anyị ga-eme. Chere. O nwere nnọọ etu isiri kpasuo Odogwu iwe. Ebe ezikwa. I mere Odogwu ihe ọjọọ. Ka otu ọ bụzi, ka efe m melụ. Nwa okorobịa ikpeazụ gị na ya na-ahụrụ bụ onye otu nzuzo ọzọ. Amaghị m na onye otu ọzọ ka ọ bụ. Keke m mesi mmalụ. Nwa biko, ka e nwee ike ime ka obi dajụọ ya biko. Ka ihe ga-eme ka obi dajụọ onye isi. I nwere ofu ọnọdụ, naanị ofu ọnọdụ. Ị ga-edina nwa gị nwoke. Nwa m nwoke dị ọkpara gị. Biko, nke a agaghị ekwedo omume. Ka ihe ọzọ nwee ike ime. Sọ abụla asaa ka ị ga-eji dina nwa gị nwoke ma ọ wee ya enwụọ. Biko, ka ihe ọzọ nwee ike ime mmemme nwunye. Nwee ihe ọzọ ị ga-eme ma ọ wụọ nke ahụ. Biko! Mmedi nọdụ nwa m, mmemme nwunye. Mmemme nwudi ya. Biko, ekwusi ya. Ọ dị nsọ anyị dị ihe nke a. Ọ kwesịrị eze nwanyị. Iso na Agbara na-eti eti.